Ndewonu ndị ikwu ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi. Unu anọdịla anyị? Eji m aka na ahụ siri onye ọbụla n'ime anyị ike n'uhuruchi a. Ọ bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ dịsịara Chineke anyị bi n'eluigwe na-elekọta ụwa anya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị Ositadịmma Akụdịnobi, onye nkụzi asụsụ na omenala Igbo ka nna ya nọ n'oge awa. Ihe anyị ga-etinye ọnụ na ya n'ụbọchị taa bụ ihe a na-akpọ ịzọ ala ma ọ bụ ịdọ ala. Ịzọ ala ma ọ bụ ịdọ ala, ọ bụ otu ihe a ka ọ bụ. Ha abụọ pụtara otu ihe, kama na ọ bụ na ọkwa mba na-achị n'olu n'olu. Otu ihe ka ha pụtara. Were ewu manye ọgbụ na were ọgbụ manye ewu, otu ihe a ka ha bụ. Gịnị bụ ala? Ala bụ ihe nketa nke mmadụ nwere. Ele anya site na nna ya maọbụ site na nna nna ya maọbụ site n'ikwu fere ikwu o wee ruo ya aka. Ka ihe a dị otu a ruru onye ahụ aka, ọ ghọọla nke ya. Ọ bụ ezie na Chineke nwe ala, mana ụmụ mmadụ ji ala na-eme ihe dị iche iche. Ndị mmadụ jichiri ala si na nke a bụ nke onye nke a bụ nke onye ọzọ. Mana tupu mmadụ apụtasị na ala dị otu a bụ nke ya, dịka ndị Igbo, o nwere ebe ha si wee gbafeta obi n'ebe ahụ. Ndị ahụ bịara n'izizi nwere ike ịmalite were ebe ahụ na-arụ ọrụ, ma ọ bụ ndị nwe obodo ziri ha ebe ahụ were ya na-arụ ọrụ. Emechaa ndị nwe obodo ahụ hapụ, ma ọ bụ ọtụtụ ndị wepụtara ala ahụ sị, ndị gbakọtara aka, ezinụlọ gbakọtara aka sị, ngwa were ala ahụ mewe ọrụ ma ọ rụọ ụlọ, nwere ike mgbe n'ihu ha agakwaghị adị ndụ. Site na nke a, ndị ahụ ji ala ahụ na-eme ihe ahụ, ma ọ bụ ụlọ ma ọ bụ ọrụ ugbo ma ọ bụ ụlọ ahịa, ala ahụ aghọọla nke ha dịka ha kwenyere. Ụfọdụ ala na-abụ onyinye e nyere mmadụ. Ezinụlọ dị otu a, n'ihi ọdịmma ha na ezinụlọ nke ọzọ, nwere ike iwepụta ala ha, iberibe ala ha, nye ezinụlọ a. Ezinụlọ ahụ e nyere ala ahụ ga-ewere ala ahụ mewe ihe masịrị ha. Ezinụlọ ahụ e nyere ala ahụ, onwe mgbe ọ ga-eru na ha agakwaghị dị ndụ, ụmụ ha ga-amalitekwa ebe nna ha na nna nna ha kwụsịrị. Ala ahụ otu a ka ọ ga-esi na-esite n'aka onye dị otu a gafee n'aka onye ọzọ, mana ọkwa n'ime otu ezinụlọ ahụ. Eleghị anya, o nwere ike o ruo echi, otu onye esikwa ebe o si mapụta bụkwa ndị obodo ahụ si na ala ndị a ji arụ ọrụ ma eji eme ihe dị otu a ma ọ bụ ihe ọzọ, na ọ bụghị ala ha. Onye ahụ fepụta ya bido zọwa ala ahụ. Ka ọ na-azọ ala ahụ, ya ga-eme ka a kpọbata ndị obodo ka ha bịa tinye ọnụ na ya. O nwerere ndị n'oge ewepụtara, ndị ezinụlọ dị otu a wepụtara ala wee nye ezinụlọ ọzọ dị otu a. Ndị ahụ ga-apụta kwuo ihe ha maka ala ahụ. Ụbọchị a ga-aga lere ha ala ahụ. Ndị ọbụla ga-ekwu ihe ha maara gbasara ala. Ekwuchaa ya, onye nke ọzọ asị, mba, ọ bụ otu a ka nna ya ma ọ bụ na nna ya si kọrọ ya, na nna ya gwara si ala dị otu a na-ekwe ka o si wee mee, ma eji egba ya ibe ma ọ bụ gịnị, ọ ga-akọwa. Onye ala dokwara anya sị, mba, ọ bụghị otu a ka a na-eme ihe a. Ndị nke a ekwechiri, ndị nke ọzọ ekwechiri, iji wee kpebizie onye nwe ala eyihe mbọchị a ga-abịa duo isi maka ala ahụ. Mbọchị ọbụla a na-aga ile ala na-abụ ụbọchị a na-ahọpụta nke onye ọbụla na-eme nkwekọrịta ndị okenye nọ n'ime obodo. Ụbọchị ahụ, ezinụlọ abụọ ahụ maọbụ mmadụ abụọ ahụ na-azọ ala ahụ, ọha nwe afọ ndị ahụ na-aga ile ala ahụ. Ụbọchị ahụ, ha ga-eweta nri, ha ga-esi nri dị iche iche. Ha ga-asụ ụtara, sie ofe, sie nri osikapa na ofe osikapa. Ha ga-elute mmanya, ụdị mmanya dị iche iche ndị mmadụ na-aṅụ. Agachaa lee ala ahụ, maka na njem ahụ abụghị ihe a na-eme agaghị ana ozugbo atụgharịa. O nwere ihe dịgasị iche iche a na-ekwu, ọtụtụ okwu na-aga na ya tupu ekpebie ya, si na onye dị ụtọ ya nwe ala, onye nke ọzọ asị na ọ bụghị onye asị na onwe ala, na ọ bụ ya nwe ala nwe ala. Oge nwere ike ịgara, ụbọchị ahụ nwere ike ọ gaa. Ya bụ ọtụtụ ihe ndị obodo ahụ ma ọ bụ ndị bịara ikpe ala ahụ kwesịrị ime, ha gakwaghị eme, n'ihi na ọ bụ ndị dị otu a mere ha ji emekwa ihe a, ka ha bịa lere ha ala ahụ.
ọ ya mere eji ewepụta si ndị a unu ga-eweta nri, ndị a unu ga-eweta nri, ndị a mmadụ abụọ ahụ maọbụ ezinụlọ abụọ ahụ na-azụ ala ahụ ga-ewepụta ọha nwe afọ ndị ga-ele ala ahụ ụbọchị ahụ. Emechaa ya, ha si n'obodo asị na ọ bụ onye dị ụta, ndị o doro anya sị na ọ bụ onye dị ụta nwee onye nke ọzọ ajụ maọbụ ezinụlọ nke ọzọ ajụ, ha ga-alọta. Ihe ọzọ ha lọtarịcha nri ha agakesịa. Ihe ọzọ a ga-ekpebi bụ ụbọchị a ga-abịa bịa dụọ isi. A ga-ajụ onye nka maọbụ ezinụlọ nka, isi na ala bụ nke unu, ya sị ee. Ajụ onye nke ọzọ, si na ala bụ nke gị maọbụ nke unu, ya sị ee. Kedu ka o si mee? Ha ndị nke akọcha, ndị nke ọzọ akọ. Asị oke, asị ngwa, ọ dị mma. Ha ga-eji amata onye maọbụ ezinụlọ nwe ala bụ site na ịdụ isi maọbụ ịṅụ iyi. Ekwucha ya, ha ekwekọrịta ụbọchị a ga-aṅụ iyi ya. O nwere nha a na-ewepụta onye emechaa ṅụọ iyi ya, onye iyi ahụ gbara maọbụ onye iyi ahụ gara, onye ọṅụ iyi ahụ gara, ọ nwere ego ọ ga-enye tupu aga ṅụọ iyi. Onye nke ọzọ ga-enyekwa ego, mana onye ọ gara, nwanne ya nke ọ na-agaghịrị, ego ọ kwụnyere abụrụ ihe laa n'iyi, o fuole, ọ nọ n'akpa ndị obodo. Ọ bụ otu a ka esi eme ya. Ụbọchị a ga-aṅụ iyi ahụ, aṅụcha iyi ahụ, ndị nke kwuo otu o si dịrị ha. Otu onye n'ime ezinụlọ dị otu a ga-apụta pụrụ. O nwere ndị ọzọkwa n'ezinụlọ ya ga-apụtakwa, bụrụ mmadụ ole na ole, ndị o doro anya na ihe a nwanne ha na-azọ na ọ bụ otu ahụ ka ọ dị, na ọ bụ ha nwee ala ahụ n'ezie. Ha ga-ebikwasa ya aka n'azụ. Ibikwasa aka n'azụ pụtara na ha kwadoro na ihe ọ na-azọ na ha ama anya ya na ọ bụ nke ha. Ebikwasị aka n'azụ, ọdụ isi maọbụ ṅụọ iyi n'elu ala ahụ. Ọdụ isi ṅụọ iyi n'elu ala ahụ, ka ha rabụ ndị bikwasara aka n'azụ bụ ndị kwadoro ya. O nwere ike asị na ọ ga-awụ ọnwa dị otu a ma ọ gịnị. Ọnwụ na ọnwa dị otu a gaa, ihe dị otu eme maọbụ ọnwụ mmadụ, onye ahụ anwụrụ, ya bụrụ nke e kwuru nke ga-eme ruo mgbe dị otu a, ọnwụ ike maọbụ gịnị ga-eme. O ruo mgbe ahụ ma o nweghị ihe mere, agbara ahụ ndị ahụ riri maọbụ iyi ahụ ha ṅụrụ maọbụ isi ahụ ha dụrụ agbarala, nke pụtara na ọ bụ ha nwe ala ahụ. Abịa n'ezinụlọ, mgbe a na-azọ ala, abịa n'ezinụlọ ahụ, ọ bụghị mmadụ niile nọ n'ime ezinụlọ ahụ na-ekwenye ka aṅụ iyi ma ọdụ isi ma ori agbara gbasara ala ahụ. Ụfọdụ na-atụ egwu na o dochaghị ha anya, mana ndị ọbụla obi katara bikwasara onye na-aṅụ iyi ahụ, onye ga-adụ isi maọbụ onye ga-aṅụ iri agbara ahụ, bikwasara ya aka n'azụ, bụ ndị obi kara. Ọ bụ na ala ahụ, isi ahụ onye ahụ na-achọ ịdụ gbara ya, ọ dụcha isi ahụ, ọ gbara ya, ọ gara ya, ọ bụ ya bụ isi gbara mmadụ, ọ gara ya. Ọ bụ sọsọ oke ndị ahụ bikwasara ya aka n'azụ bụ ndị aka ha dị n'ala ahụ. Ndị ọzọ n'ime ezinụlọ ahụ, enwe onye n'ime ha ga-eketa oke. Ihe dị n'ime ala bụ ihe siri ike. Ndị mmadụ na-anwụ ya, ala anọkwara ebe ọ nọ. Ya mere ọtụtụ ndị mmadụ na-eje akpachapụ anya tupu ha etinye aka iso zọwa ala nke ka nke na-edoghị ha anya. Otu a ka o si wedere. Ndị mmadụ abụọ ma ezinụlọ abụọ bụ ndị na-aṅụ iyi gbasara, maka na onye nke si na ọ bụ ya nwe, onye nke ọzọ si ya nwe, otu onye n'ime ha ga-eweta agbara nye onye nke ọzọ ka o riere ya agbara ahụ maọbụ dụọrọ ya isi maọbụ ṅụọrọ ya iyi. Ọ gbara ya, ewere ala aka ya pụọ n'ala. Otu ahụ ka ala ahụ ga-esi aga. Ọ ga-akwa ya nọ na ezinụlọ dị otu a, ọ ga-anọzie n'ezinụlọ ọzọ. Dịka m si ekwu, ịṅụ iyi maọbụ iri agbara maọbụ ịdụ isi gbasara ala abụghị ọgụ nne na-agbara nwa. Ọ bụ nwata tinye ọnụ, o tinye akụ. Ọ bụghị ihe onye pụta sị na ya ama, maka na ihe ọghọm dị iche iche na-apụta site na ịṅụ iyi maọbụ ịdụ isi ala. Ya mere ọtụtụ ndị mmadụ na-eji akpachapụ anya. Ụfọdụ anaghị ekwe apụta isoro na ndị si na ala bụ nke anyị. Emechaa ya, ndị ọbụla ala ahụ gara, ọnwụ ike a sị na mgbe dị otu ihe ga-eme maọbụ ihe dị otu a ga-eme, ma o meghị, ọ pụtara na eziokwu na ọ bụ ndị a nwe ala, dịka ndị mbụ kwenyere na ya. Agbara a na-eweta abụghị agbara ahụ na ericha agbara ahụ ma ọdụ isi ahụ ma ọṅụ iyi ahụ emechaa arụrụ aka. Ya bụrụ obodo na-ekwenyeghị na
agbara nke ha nwere bụ agbara siri ike, agbara na-anaghị enwe ndị ọ na-adịnyere ukwu. Ya bụ ndị na-ekwenyeghị otu ha na-apụcha ịkpọta dibịa kara aka. Dibịa kara aka bịa mee ihe o kwesịrị ime, mechaa ya, ala ahụ eme gịnị? Emechaa ya, onye na-aṅụ iyi n'ala ahụ na ndị ga-abịkwasị ya aka n'azụ ga-apụta nwee iyi ahụ. Onwe ndị ga-aga n'azụ megharịa ihe ọzọ. Ọ bụ ya bụ otu ihe a dị. Ala mara mma, mana onye ọbụla na-azụ ala ya kpachapụ anya ya, maka na ala na-eri isi mmadụ. Dịka nke onye na-amaghị ihe gbasara ala si na ọ bụ ala bụ nke ya. Oke dibịa na-akpọta bụ dibịa kara aka, maka na oke dibịa baa n'ọhịa bụọ mgbọrọgwụ, ọ dị ka arara enye n'aka ajọ mmụọ, ma ọ bụ ha na-ekwu na asị oke dibịa chụọ aja ma ọ gbaa afa, ọ dị ka arara ya nye ndị mmụọ n'aka. Ọ bụkwa otu ihe ahụ. Nke a wee bụrụ gịnị? Ya wee bụrụ ya. Otu a ka ọ ha m n'olu gbasara ihe ịdụ isi ma ọ bụ ịṅụ iyi ma ọ bụ iri agbara n'elu ịzụ ala. Tupu ị na-azụ ala ọbụla, biko kpachapụ anya, mara ma ala ahụ, mara ka o si mee. Ọ bụghị anụrụ m, chọpụta onye ala ahụ bụ nke ya. Ya ewegha anaghị anya na ọ bụghị gị ji ego gị zụta, ya bụ na ọ bụ nna m nyere m. Biko kpachapụ anya, mmadụ emetinye aka na ihe ga-ebutere ya ọnwụ ike. Ọ bụ ihe ọnwụ ike na-abata na ihe gbasara ala. Ya mere ịzụ ala ma ọ bụ ịdọ ala ji bụrụ egwu ndị okenye na-agba. Ọ bụ egwu ndị ọkara obi. Otu a ka ọ ga-adị m n'ọnụ. Ụbọchị ọzọ anyị ga-ekwukwe ihe gbasara otu isiokwu ọzọ. Ụbọchị nta ka chọọ na Owere nchi. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ. Onye ihe ọma mere, biko ka anyị soro ya ṅụrụ ya, kelee Chineke n'elu isi ya. Nke anyị ga-emekwuru anyị mgbe na-adịghị anya. Eleghị anya, nke ga-emere anyị ga-akarị nke mere nwanne anyị. Otu a ka ụwa dị. Ọ bụ otu Chukwu si alụ ọrụ. Onye na-eme ihe ọma ya mere gaa n'ihu, maka na asị onye asị jide nke o ji, ya pụta na nke o ji ma ọ bụ nke ọ na-eme dị mma. Ngwanụ, daalụnụ, ka emesịanụ.